Nanguli juga ya.
okay? Káàbọ̀ sí dírẹ́bà. Ada yang apa apa sih? Ini mungkin ada tuh sebenarnya itu tadi. Kita kan kenapa itu nggak tahu ada tadi. Ada 20 orang. Ada 16. Because the guys give me. Hey boss, there was sir. 19 aku dah. I beg if you not get, give me I beg. If you need download, it's real. I need how many gig? Why can I less than 2? I need them. I think I can cut this as well as. Sabi dia apa? Pasal je benda yang berbeza. Why don't you copy the work on? Dia akan use. Telegram. Ada winch. System nggak work off on system. They have your system. Try. Okay. My own SSD 8 RAM. 18 now. 8 years system. Studio. Wah, dia nak jawab. Ada winch ada di collaboration. How they good for collaboration? Well, CapCut was just giving us what we wanted until Thunder Babu. CapCut game you got the list. Allah, so you someone not like create from scratch. People they find already made moves. Nothing
Nothing like laziness. I don't think they got it faster. I tell you, like someone like me, yes, someone like me, I like from scratch always. You should every time from scratch, you never see one. People using and build software. Start from scratch. No be the one way person don't build on. No. No be scratch without. You never understand workload. When workload hit you like Sorry, excuse me. Praise God. Hallelujah. Amen. Maasị abalị sara ebe a ugbu a. Ọwọ́ ọba anyị nwoke. Nwanne anyị nwoke wụ Maazị Chinukwala. N'okwa n'owu iji ya. Solomon Ọjị. N'owu anyị abụghị. Chineke ebube. Anyị na-akpọkụ n'isi ọga anyị nwoke a. Na-asị ebube dike. Ike niile bụ nke gị. Onwe ebe ọzọ ike eji anyị ga-achọta ma ọ bụ n'ime Jizọs Kraịst onye nwe anyị. Anyị na-akpọkụ ugbu a na-asị Jehova. Ma ndị n'ebe a ugbu a, ma ndị nọ na-amụfi ugbu a, mmadụ nke si na ọwụ ha bụ ndị nke na-edu nwa amadi a ka ọ laa n'ụlọ ya ugbu a n'ọha ka ha kebiri ka ha megide ha. Jehova emegidekwara ndị ahụ kama mee ka ndị a na ọcha ute ọrịa. Mgbe a ga-emecha mmemme olili ya, Jehova ị ga-eme ka onye ahụ bụ onye isi nke agọzilemoni ma ana m arịọ gị Chineke ebube mee ka agwa ka a na-agbaka ebe ọcha na mmofe ka ọ bụrụ ịgụta mkpụrụ obi n'uru ka ha niile chegharịa n'ihi ka nwa amadi ugbu a dina n'ebe a ugbu a ọ ka anyị niile ga-edina dọdọdọdọdọdọdọdọ na-adọ n'ụwa ọbụla ma a na-arịọ Chineke ebube mee mma ebe ụlọ ya nọ. Biko ka anyị otu olu a Mmụọ Nsọ oke nduru nke igwe si n'eluigwe gbadata o nwere ndị na-achọ gị. Mmụọ Nsọ
ka anyị niile chegharịa ka nwa mmadụ ahụ ọ gaghị nwoke ikpeazụ ugbu a tara ihu ya mma ka ezinụlọ ya zuo oke ekpere anyị ekpere n'aha Jizọs ka o nwee isi ọ bụkwa ebe a ga-amalite pụọ gawa nwoke eweta nwoke n'udo ọ ga-anọkwa nna nwoke ihe dum anyị ga-eme n'abalị ma mgbe na ịdị ule nwa amaghị ede n'aka gị na oge nwoke bụ mmadụ isi ị na-emezu nke a Chineke biri otogara abụghị Jesus. Praise God. Hallelujah. Amen. Anya gozie maazị site n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Praise God. Hallelujah. Ọ dị otu a. Ndewo maazị. Ndewo. Ndewo.
Go that side, go that side. Adeus. Go calm down now.
Easy if you go down. Yes. Is it? You go down. Take a power in a bomb. Is it present? Why you? Say I slow you down. Slow down, slow down. Para down. No, never go down. Para. Para sila kanya. Para sila kanya. Go tell to stop now. The ambulance don't cross. When I say my eyes so they much. So I don't know. Maybe you know why you do that another time.
guys see. You still roll up now. It's like, I don't know. I lost them. Follow the crop. Yeah. Yeah, well, I have a so I don't know, maybe I don't just know, sir. But other things are there like
Bruno something. Oh, sorry. Hey, come in front. You should come. Don't. Baby, check. Yeah, I know, that's how we do it in Texas. Tailgate in Texas. Is your light? Those that are coming after the failure, I will be going back. Oh, then